Etela elu etela azụ, omenala Igbo ga-adịrịrị. Ya mere m ji ekene ndị niile na-eme omenala na-emesi ike n'ala Igbo. Ọ tụọ ọgbajie nke mbụ na mbụ n'ala Agbani, ana m ekenesi gị ike, ị bụ oke dibịa. Ọ tụọ agbụje n'ala Nkanụ, oke dibịa, ọ na-asị n'oge ahụ eji eje na nne anyị ochie n'iyi agụ n'ọlụ na ọkwa ọnwa nke ise n'afọ ndị Igbo ka a na-eji eme ya, eje kene iyi agụ. Ọ bụrụ na ị nọ na Nkanụ, na ị nọ n'Enugu maọbụ na ị nọ na mba ọbụla ị nọ, ma ị maha ebe Nneche dị, ọ bụ na ala Agbani na Nkanụ, isi obodo Nkanụ West, maka na Nneche bụ iyi agụ na-esi n'obodo dị iche iche na mba ụwa dị iche iche abịa ya. Ndị ọcha abịago na Nneche. Ọ na-abụ o luo n'ọnwa ise otu a, ana m eje eme ya, na-eje ekene ndị niile jere nke ọbụla na-akpa ha, ha na-afụ ile ya. Gee ntị na ama m na ọ na ama m too nwere oge ọ na-agba olu otu a, ụmụ nwaanyị a na-ana ụtụ Nneche iji gosi gị na Nneche bụ oriri na nnukwu ukwu mmụọ eze nwanyị. A na-esi na mba na mba eje ya, a na-eje agọ ya ka ọ site na obodo dị iche iche. Ebe a ka ndị ụfọdụ na-eje, ha jesia, ha mara na-enwe ihe dị ile na Nkanụ. Nkwu mmụọ eze nwaanyị dị ile na Nkanụ bụ nne anyị ochie iyi agwọ Nneche. Ọ bụ ya ka ọ tụọ ọgbaje eji sie. Ị na-anụ ọnụ m n'obodo ọbụla ị na-anụ ọnụ m, gị jikere na oge eruo na oge obodo dị iche iche na-eje na ngozi ebe ahụ. Ee, ọ tụọ ọgbaje bụ nnukwu mmụọ, bụrụ oke dibịa. Ee, kelee gị, eze nwa eze Gana nwa Igbo, ọ ga-adịrị gị na mma. Nke taata nwa ga-apụ iche maka na eji m ozi ndị ichie si m zie ndị Igbo, maka na afọ ndị bekee na-abụ kwarapụ kwarapụ otu a, ụfọdụ na-esi n'ebe dị iche iche wee na-anata. Ị na-anata, kedu ihe ị na-anata ebe eme? Aga m taa agwa gị ihe ị ga-eme n'ihe ndị ichie si m zie ego.